ndị be anyị daalụkwanụ. Ekele unu nke na-eme ụnụ apụtasịa nna ekene ụnụ. Ụnyaahụ mgbe m na-eme my morning workout dịka m si ada eme, enwe ka m si wee kwute maka na ikwere na ịchọ ka ndị ikwere wụrụ eze, president general ọha na eze. Mana mgbe m na-ekwu amaghọ m na ezonu gate ikwere, m na-ekwu dịka asịsị nye ndị ikwere, amaghọ m na-ezonu gị, mana leta ka m bịalụ wee malụ na-ezonu gate ikwere. Mana etu ọ dị na isi mkpi dị na akpa mkpi, ọ na-enye anyị obi ụtọ. Ịma nyaahụ dịka ntị wee mee na-asị onye ọ na-atụnyere maazị Okwukwu, barista Okwukwu nke ogbo vice president ọha na eze. Onye anọbugo ọma ife, ọ ghọtara ife a na-eme. Onwe ife na-aza na mmadụ so na cabinet already, so asị ka ịhandụlụ ife ọ ya ama handụlụ ya, ọ nọbụ na cabinet. Vice president ya wuni president, ọ mara gị ife a na-eme, nwoge experience. So mana a sị na dịka nsi wee ghọta, enwekwala ọtụtụ ndị ọzọ so azọ ọchịchị ahụ na ikwere. Mana nke ka mkpa wụna, nke na-atọkarịcha m wụna nọ ndị ikwere ka e nyere ya. Unu na-anya ịfụ na ikwere ọtụtụ n'ime ha kwenye na ha wụ ndị Igbo. Ọlụ anyị na-alụkwu na-aga n'ihu ya. Ọdụ ọtụtụ ndị ma ndị ikwere so n'ife a na-eme, na-akpọkọta ndị be ha, na-agwa ha na-ekwe ife anyị wụ ka anyị ghara ị na-aghọzi aghụghọ. Ife a na-akpọ identity crisis na anyị ekpochapụ ya n'akụkụ, sorokwa ndị Igbo ọzọ na-eme ife ha na-eme. Ọdụ ọtụtụ ndị, ọtụtụ organization so na-agba mbọ ịfụ na Igbo niile bịakọtara ọnụ. Ụnụ makwa ife ominu na onye ikwere chia emechakwa site n'ike nke Chukwu, asị na onye ọgba wo ọha na eze chairman, asị na onye egasịa ndị ọzọ ma ndị opobo na-esi ebe ahụ nweta onye wo ọha na eze chairman. Ọ bụrụ na iwe onye opobo na-ege ife na-ekwu, mgba tụnyere anyị ọnụ, gwa m na ị na-asọpọt, agwakwana na ị ha asọpọt. Identity crisis ahụ ya anwụ. Ndị na-asụ bịa wụ ndị Igbo. Onye ọbụla na-asụ bịa jewe, bịa rie nri, Igbo ka ọ na-asụ. Onye ọbụla afa ebe ha bi wụ afọ Igbo, Igbo ka ọ na-asụ. Igbo ya ejikọrịla ọnụ dịka m si ekwu, dịka isi gbalụ anyụ mamịrị ọgba ụfụfụ, anyụkọ mamịrị ọnụ ọgba ụfụfụ. Ọhaka, mmadụ bara afa si ọhaka. Igwe ka eji achieve something ọnyanwa nyaw na ife niile a sokwa n'ife gbasara Igbo ịbịakọta ọnụ. Adon happy na onye wepụtara atụmatụ ahụ na ikwere na-ezonu ọha na onye isi ọha na eze to ndị ikwere. Adam happy. Enwekwara mgbe ọ ya elukwa ma ndị Asaba ma ndị ụmụnede Agbọ, Igba Akịrị, asị na onye si na Igba nke Igba Akịrị wụ eze ndị Igbo. Ọ na-abịa, oge na-abịa, onye si na Agbọ. Ebe ọ na a na-asụ Igbo, ma ndị Isobo, one day Isobo nọ na Cross River ka Akwa Ibom, anụ na eze ọha na eze si ebe ahụ, nya president general ọha na eze. Ọ nwayọ nwayọ, there is work in progress. Support ife a na-eme. Awụrụ na iwu onye ebe a na-ekwugasị ma ndị Iselu ukwu, Ubulu ukwu, Ọnịcha, Ọlụna, pụtanụ nọ ndị Igbo konowo solunu na-azọ ife a na-azọ. Ọha na eze ndị Igbo secretary general tinyegasị a na akwụkwọ. Apart from secretary general, o nwegasịla ọfịs ndị ọzọ dụcha anyị efil. Mana unu kwesịrị igosigodu na unu dị willing. Pụtanụ. Onye gwala unu na onye Uburukwu ya achị Igbo niile, onye Uburukwu ya achị Igbo wụrụ ọha na eze president general. Onye Uburukwu nwere ike iwu ya, onye ụmụnede ya wunye. Ị na-aghọta? So pụtawanụ ndị Kwale Ụkwụanị, unu ya wuni ọha na eze leader ka unu malụ. Mana sonye unu n'ife a na-eme, Mgbe ahụ a na-asị awụghọzi m onye Igbo, ọ gafego
ife ahụ agha melụ a na-etibasị ya etibasị, anyị na-akụsasị ya akụsasị. Ife ahụ agha melụ identity crisis ahụ mmakasị ka anyị na-amakasị ya kịta. Onye Igbo wuo onye Igbo ekwezina ka asị na ihe onye Igbo ma ọ wụ isolu ha na-asị ndị Igbo. Iwu onye Igbo ị na-asụ Igbo ma ndị asịrị na ha anọkọta asụ Igbo na ha aha Igbo. Hey, ịmaka ya adụ mmadụ asị m na nekwa ife na-asụ n'ọha asụsụ anyị. Awụrụ anyị ncha anyị hie nne nnọọ hie nne bile ebe anyị bi na-asụ asụsụ na-aza afọ Igbo na-eri nne Igbo na-eme ife niile Igbo na-eme. Ebe ha anyị bi na-aza afọ Igbo asị anyị na anyị bịara abịa na anyị si Bini. Ndị Bini akọọlụ gị na-ege ntị, Chineke ekwekwa na alụ. Onye Igbo ha wuo onye Igbo. Ma ndị na-agba mgba asị na Anioma ya awụ South East State. Onwe ndị na-agba ya mgba. Ahomos na Anioma ya awụ South East State anyway, abụrụ most. Anioma ka ya wụ ọchị ịwụ South South, mana anyị chọrọ ka enwe Anioma steeti. Anyị na-akwado Anioma steeti. Anyị chọrọ ka enwe ọsọ enya wụrụ South South. Mana ife anyị na-agba mbọ wụ ka enwe ka aka vote out that Igbo speaking part ka ha wụrụ Anioma. And ka m gwu na eziokwu, onye Anambra aya bịa chi Anioma, ọ ndị Anioma ya chi Anioma. Onye Anambra ya bịa wụ gọvanọ wụrụ kanselọ bịa na-achị Anioma mba. Maka ụfọdụ eche na ekepụta ha na Anioma ndị Anambra maka anyị nwa nọ nso maọbụ ndị ọzọ gasị maọbụ ndị Enugu agbata ka abịa onweghị onye na-achị ịchị ụnụ ya na-achị onwe ụnụ. Gọvanọ ụnụ ya esi n'aka ụnụ pụta ọchịchị niile sọsọ ọchịchị ya na-eroteti wụ ife gbasara onye na-achị ọha na eze. Ọsọ nke ahụ ka ya na-eroteti, mana ụnụ na-achị onwe ụnụ nwebe ụnụ bụ ụnụ aha shift. Maka ahụ mgbe m na-anụ asị ịgba nke ka ọ gịnị na ịgba nke mmekọta kweta na ha awụ ndị Igbo na ya achụpụ ha ebe ha nọ. Mgbe mmadụ eji chụpụ ụnụ anaghị ọnya ka ụnụ na-atụ egwu wee na-asị na ụnụ ahụ ndị Igbo. Anụ ụnụ wụ anụ ụnụ. Ụnụ sigodo na ụnụ wụ ndị Igbo taa, anụ ụnụ ka wụ anụ ụnụ. Ebe ahụ ụnụ nọ wụ ụnụ nwee. Maka ndị asị na Obini na-asị ụnụ chi ụnụ si ebe a pụọ maka gị na Obini nwe ana. Ụnụ ya achụpụ onye ọnụ onweghị onye ya achụpụ ụnụ. Ife ahụ merụ n'agha olugo ka anyị echichapịa sachapịa na ụnụ ọka juru gị anya. Ụnụ na-egbukwa ọkwa nkwụ mara ife ihe eme ka o gbudewe Igbo ya adịkọta. Dịka m si gwa ụnụ ụnyaahụ, ndị ọcha mere ife niile ka ha tisasị anyị ka anyị ghara ịnọkọsị. Maka anyị nọkọsịa anyị na-esi ike dị egwu. Ndị ọcha mere ife niile ka akụsasị anyị. Mana ọ bahụrụ ha afọ elulu. Maka ife niile ha melụ na-akpa isi. Ụnụ anụbụghị akụkọ a o mere na Anioma side of Igbo. Ọ bụrụ sọ Anioma ka o mere, mana nke Anioma ahụ dị well pronounced. O mere n'akụkụ Igbo ọwụna ndị ọcha bịara echi Igbo o tekiri ha time ịkọ nka ekumeku war. Ọ bụrụ sọ ekumeku war melụ ma South East Igbo akụkụ niile a ọ dụghọrọ ndị ọcha izi. Ndị ọcha kọ nkacha ebe a gafee ndị eri grupu kwa asị kele ndị dị ife adụ. Ụdị ife amekwalụ ndị ọcha na Haiti ha gbafelu. Ife anyị wụ dịka ndị Igbo nọ n'ime anyị etu Chukwu si wee ka anyị. Ọ dị na DNA. Unu ekwezina ka ndị mmadụ ghọgbuo unu. A na-asị unu Benin Empire na-elekwa anya ọfụma. Benin Empire ominu na onye ọna n'ebe ahụ Obini mba. Ominu na ha achịla ebe dị etu ahụ, ha achịla ebe ahụ achị. Ha nwere influence chi ebe ahụ. Ominu na onye ọna na ha si na ha ncha si Benin mba. Mana ụfọdụ ha aghọta. Ụfọdụ na-eche na-ekwu ha na ebe ahụ ka ọbara hazi mba. Ife ominu na ha achịla ebe ahụ nwee influence. Ọ nọ ka ha kpagidoro ike kpagide ike bata n'Igbo ebe ha nwetanwuru na-achị ebe ahụ. Etu a ndị ọcha si chịa nọ na ndị ọcha achịchazila anyị pụọ.
mana ndị a maka na ha nọ nso ha chichaa nwee influence ha tinyechaa ma eze ha asịzie hụ na Benin Empire emiri hụ n'ụnụ na Benin iwu ofu ọbara mba ife omini wụ na ha chịrị ebe ahụ ka ịnụ ghọta akụkọ ọfụma na ha chịrị ha nwere influence ọhụrụ na ụnụ si na ha wakporo ụnụ mana ife niile a ka anyị na-agbaze esi kịta ka ụfọdụ ghọta ma ndị eze na aplantichara aplanti eji aghọwo ụnụ eze wuru onye Benin ka ọ gwazi ụnụ na histrị ụnụ degharịa histrị ụnụ olugo ka ụnụ ya na-achọ malụ ezali ife mmelụ oke nghọgbu a ya akwụsị dịka ntị wee gwa ụnụ a sị na ikwere ka eze ụnụ rie nọ nesie ka a na-eme ahọ na-abịa abịa ọtọgbuo m ebe a ka ntị ka nhapịa afa m Azụka Oje ngwanụ bye bye nụ